ya dike ya, kpọọ ya dike ya. Ihe eji amara dike elu ekwesị njikọ ya. O nwere ngabasị ya, a na-atakasị ya. Ilu bụ mmanụ ndị Igbo ji eri ji. Aga m enye unu ilu 10. Onye ezinụlọ na gbarie maka na asị na onye atụrụ ilu gbarire ma na ebe ejiburu nne ya nara n'iyi. Nke mbụ bụ okenye si na ọ maghị egwu ala bụ aghụghọ ka ọ dị. Nke ịbụọ, ewu batara n'ụlọ nyụọ mmamịrị ma nyụkwa akpụrụ, ọbazi n'uru na-atụpụrụ ya ka ọ pụọ. Nke ịtọ, onye mmanya na-egbu n'oye niile ego ya na-egbu ya. Nke ịnọ, onye na-achụ nwa ajadu buru n'obi na ọ ga-azụrụ ya ụmụ ya. Nke ise, o ji abalị akpa nri mara na chi bụọ akwụkwọ ụkwụ ya. Nke isii, onye kpọmkpọm na-akụ onye bịambịam a na-eso ya n'azụ. Nke asaa, ọ bụrụ ọnụ ka eji abụ ọgaranya, onye ara ya kacha gburu ya mma. Nke asatọ, ihe nkịta fụrụ gbọgba ụja ka anya atụrụ fụrụ ma dere juu. Ite naanị onye tigboro mkpu mgbe ọ gbachara egbe, ọ bụ n'ọnụ ya ka bụ egwu. Nke ikpeazụ ya bụ nke 10, onye dara ogbi mgbe o gbuchara mmadụ, kedu onye ochie ga-ebutere ya ọnụ? Garụnụ.